ọbụla ha rubekwara isi na ntụziaka papa ha na-agbaso ịkwa ụmụaka ndị a n'ihi ha kpọrọ mma ha isi ike na ofe ndị ọchị anyị nwere otu ịkwafe onye anyị aka ụlọ nke kwesịrị okay. Excuse me, sir. Yeah, get you. Yeah. Medicine. Okay. Sorry, you're blocking the camera.
Should I drop my cord here? Yeah, cord of phone. I might drop my here now. Okay, no, don't worry. Yes. I want to charge the phone so you don't go die. I carry this guy. Just they switch me. Okay, sir.